Chief Joe Ifediora mma ka akwenyegoro ugwu ma guzobie dịka ichie enwe gbara akụ nke ọzọ obolo Ancient Kingdom. N'oge a na wee mmemme agba nke 25 Igwe Nnamdi Puruiche no we nọrọ n'ọkwa nakwa Ofala Festival nke eme na nya bụ obodo. Ofala bụ oke ihe mmemme eji egosi ọdịnala ejikwa oge anụnwa wee na-enwe mmekọrịta mmadụ na ibie. Ndị mmadụ na-apụta gosi obi aṅụrị na-akwalite ọdịnala Igbo nakwa ụmụ ihe ndị ọzọ. Anọkwa n'oge a wee na-enye imerime ndị mmadụ ihe nlite award bụ ndị tụnyere ụtụ iwulite obodo iji mee ka ha jide ka ha ji. Justice Onyema Obi nọ ebe ahụ ma wetara anyị ozi. Ọ sị na Chief Joe Ifediora bụ onye obolo nza ọzọ obolo ma bụrụ Chief Executive Officer Apostle Cargo Germany bụ onye bi na Berlin, Germany, na-eji Apostle Cargo wee nwere site n'aka ndị enyi na ndị ya na ya na-emekọta ihe na-eguzobere dịka ichie na ọzọ obolo kansụl ime obodo ekwusigo na Anambra steeti. Ka ọ na-ekwu okwu dịka ejidere ya bụ echichi na obi igwe ọrụ uche nke dị n'ọzọ obolo, Chief Joel Ifediora nwere obi aṅụrị n'ihi nzere ahụ enyere ya ma kwe nkwa iji ohere ahụ wee kwalite omenala nke obodo ahụ. 2 million congratulations. Thank you. Thank you. Thank you. Thank you very much. N'okwu nke ya, nwunye ya bụ Lọlọ Ifediora kwere nkwa ịkwado di ya n'ịlụ ọrụ dịrị ha n'obodo ma kenee igwe ndị obodo ahụ maka ịtụnye di ya ugwu ahụ.